oge ọkọchị ka m ruru usekwu m anụ oge m rụrụ ya onwe ihe m chọpụtara ọ dị ka a chọrọ mana ka uju mmiri bịaziri ọ bụghịzi ihe a tụrụ n'ahịa ka afụrụ ọ wee bụrụ na idewe mmiri na-enye nsogbu ebe ahụ ọfụma ya bụ na ọ bụrụ na mmiri zocha ụdawa ihe niile ndesere ebe ahụ wee mebichaa elekọtara m anyị ihe m ga-eme oge ụfọdụ mmiri na-eme ka ọ na-ezu ewere m ihe wee dozie ya ka m mara ka na mmiri agaghị abịa ebe a mana ụkwa nna apịa aka mkpụrụ adịghị na ya kwa mgbe ọ na-emebiri m ihe o wee ruo n'ụbọchị nke tata wee sị mba na nhapụ ya etu a na tupu uju mmiri nke afọ anụnwa na-agacha ị mara na ihe niile m nwere ebe ahụ ga-emebi m wee yọọ nwanne m nke obere wee sị nna biko bịa ka ị nyere m aka na nsogbu adịgokwa bịakwa bịa nyere m aka o maka na egwu nke abụzi egwu achụtaba n'aka agba o wee sị m nsogbu anyị wee kwapụtacha ngwongwo niile dị ebe ahụ o wee kporo aja etu mmadụ si wee gwa anyị wee sị anyị kporogodo aja wee wụọ ya bụ ebe ọ bụrụ na anyị wụọ ya aja ka ya bụ afịfịa a na-eto ma mmiri metụkwanarịa ọ bụrụgodo mmiri nje esi nne mmiri metụkwanarịa ebe ahụ afịfịa eju ya o wee sị m kporo aja ka anyị wụkwasị ya m wee kporo aja ihe m na ọrụ ya bụ ị na-agba ya ume maka na ọ bụrụ na asị ka m rụọ ya kedu ebe m ga-ebido ọ uru dị n'inwe nwanne ya bụ na sonyere m na nke ịgba ka ifu ka anyị si wee hazie nya bụ ebe ngwa ndewo kemsịa